Happy New Year to everybody. Happy New Year. Kelekwa mono biko na afọ ka isi agba egwu n'ụbọchị nke taata. Ma na Ogechi Njaka batala na Nigeria. Ihe egwu na agbalị ndị si na she will never come back to Nigeria. Ma ndị na-asị na ọ bata kpọlị ya, ma ndị si na Interpol asịrị. So biko nụ soro nụ mgba egwu. Ihe egwu anyị na-agbalị ndị obi ya kpọ. Ihe egwu anyị na-agbalị ndị gịnị ndị bụ ndị aba na-agba aka ndị ọjọọ unu fana akpịlị agụgụ ma ebe anyị na-eti mkpu. So ihe anyị na-ese bụ welcome to Nigeria Ogechi Okeke Njaka maka ndị ọjọọ maka ndị na-asị she will never come. Ọ batala o. Video.